ụmụnne m ihe a nwanne unu nwoke Chimezie Dike masị m akọgịtụrụ unu ihe gbasara COVID-19. Ama m so onye ọbụla na ihe a ụwa niile adịna na nwere ihe ọhụrụ. Ọrịa dịkwa real, ọrịa egbuola ọtụtụ mmadụ. Ana m arụ as a healthcare professional. I'm one of the frontliner professionals na UK. Nke a wụ ahụ na m ndị ogburu ma patient ogburu ma my colleagues ndị ogbukwere nke a ka m jiri anya ma ndị mụ na ha na-arụkọta ọrụ ha bịa sị ga ha nwụọ na ha gara ITU ha nwụọ ediele ha and so on and so forth. So the thing myself o kwere mgbe o gbuturu m m batụkwa ya nwunye m nyekwere m aka na-ejiri m ginger garlic ma ihe pancreas na ndị otu ya ma agbụ ilu m na-estim onwe m hụtara n'ụlọ for nearly 3 weeks nwetakwa onwe m so now I'm back. So ọ wụ eziokwu na ihe awụ ihe ntakịrị mana nwere ndị na-asị nkwuru ụmụnne m dị ka eso m Chimezie na m nwaanyị nọrọkwa m n'ụlọ sitekwa n'ike hapụkwa ka ihe a na-akwụnụ ka o belata kpata ịgwadịga eziokwu aga m ezili ike ahụ bikos ihe arụ ka agha ka anyị lụga arụ ka onye gara agha agbaje ya onwe njuri ọtụrịta onwe gwa ya kọntinu kwa bidokwe na ya bikos anyị aga agbafuru COVID-19 anyị aga agbafuru COVID-19 because at the end of the day we are like trained soldiers and ihe a dịka an invaders bịara in our territory to destroy our healthcare. So we cannot run away. I got face here. I got fight here. You know, Judeka, the day no better, again, a grant initially. Our government out on. And I am working enough equipment, PPE, which we call personal protective equipment. But Chineke mere government we are ready for the war, and we have all the equipment we need. Ka eje kpuchi imi na ọnụ ka ya bụ ihe hapụ ifeba imi ma ọnụ because ihe a ga-abanye either imi ọnụ ma ọwa anya onye bụ oche abanye n'ahụ mmadụ amekwe ka anyị werekwe ka na so moto ihe achịza abanye anyị n'ihu so everywhere is protected. So anyị adịla ready for war. So ihe awụ the equipment anyị na-enweghị mbụ mana ugbu anyị enwetele. So now we are very ready for the battle. Because COVID-19, we cannot run away from it or destroy a lot of things. Now, and then ask no more Hagalor, one check in only a plan Rosenulo. Let's dig a treat patient. I don't say nulo. Let's get a nulo because I want to COVID-19 patients in Buddha. Oh, the board at each. They want Lagos and need dressing. They want diabetes, need insulin. They want respiratory problem, need oxygen. They want infection, need intravenous antibiotics. So I have to see how COVID-19. So that's one of the reasons. So I have to get back to this field. I have to fight this war. I have to join my colleague and fight this war and find it to the end. I can fight here and I get married COVID-19. That's number one reason. And second reason, at the end of the day, what we do for living. For how long? We have to bring food to our table. So that is the reason why we need to fight this thing to the end. Now, also, as long as you keep the advice, okay? You wear sanitizer, give a whole worker, okay? You wear mask, give Bureni who gave in Naga. Then that social distances, okay, it will be fine. So I will advise now warm water precisely now warm water then what is you want to move better temperature give with a paracetamol no then now we have organic ginger like Nali by Akilu Osoji. Ihe ndị a ga na-enye aka because ọwụ ụmụ ihe ndị m
nriri mgbe m na-eji ahụ m ji nweta onwe m. Ekelekwara m Chineke ma ndị kpegere m ekpere ma ndị nyekwere m encouragement dị iche iche, especially nwunye m na-eshiri m ihe ndị ahụ every morning. Ya eshiri m ginger, shiri m garlic, tige ya ma pineapple ma ihe ndị ọzọ ṅụkwana ya. Then n'abalị kwa m ṅụkwa ya. Sometimes bụ onye shiri m ike ọ ga-eshiri m n'ite tijikwa ihe niile dị iche iche m steam onwe m. Otu a ka m si megide batụl ya regide ihe ka finally Chineke tụpụta m n'aka ọnwụ. Nsi m ewerekwa opportunity kelee Chineke. But otu o sila dị, anyị agaghị anọ n'ụlọ, anyị gakwa aga. We are going back to fight, we are going back to war, because ihe a wụ war and we must defeat this COVID-19. And ịhapụ iwe so ogo n'ihe ọzọkwa m si m etigewo awụta m shi n'osi na enweghị ndị enyeghị vaccination na Afrịka, mana ihe m sokwa m agwa ụlọ enwe ihe dịka vaccination COVID-19, onwe ihe dịka ya. Ama m ebe ndị ashi weta ka vaccination ya na-awụzi n'Afrịka ka a gara na-agba ya, because COVID-19 enwe vaccination na Europe ga-ebu ụzọ eburi. Anaghị nwawu ndị na-arụ n'ụlọ ọgwụ frontline, anyị nwawu na-arụ n'ụlọ na-edili with patient ka a ga-abịa nye anyị sị anyị were gbawa ndị mmadụ ọgwụ, anyị na-agba ha the vaccine. So ama m ote o shiwuru n'Afrịka ka vaccine buru ụzọ bịa, whereas the mortality rate of death is higher in Europe and in Western world. So that was Africa, few people who are ebe ka a ga-ebu vaccine. So here is all the very suspicious. So onye ọbụla gbadekwa anyale marakwa ihe na-eme. Enweghị vaccine ọbụla enwere at the moment. Ama m na the scientists, they are still researching, they are working hard, and so on and so forth. And again, this COVID-19 o mene ka mmadụ ghọta na mmadụ inwe ezigbo ụlọ ọgwụ ọ mara mma. Ihe awụ one thing na anyị walakiri n'ala anyị enweghị ụlọ ọgwụ rụ mma. Nwa chekonu ebe a na Britain, our prime minister butere COVID-19 ọ na General Hospital ka gwụrụ ya. Ọ ga General Hospital enye ya treatment, because our hospital is first class. Ebe a ka onye ọbụla na-aga, ma onye ukwu ma onye nta, ma prime minister ma ndị na-achị achị, onye ọbụla na-eji ahụ the same hospital. It's a first class hospital. So ụmụnne m, I'm soon biko unu stay safe. Na-keep in this advice a na-enye, because at the end of the day, this COVID-19 na Chineke ga-emere anyị ebere. Otu oshikwere bịa, ọ ga-eshikwa ụta disappear and everything will go back to normal. Nso unu biko jishiri ike, ndewonu.